ekene m gị gee ntị n'ozi a dị mkpa. Ị ma na iwu ụzọ ọgbara ọfụ ugbu a nwere ike iji wee na-enweta ego ziri ezi site na webụsaịtị nke akpọrọ Gramfree. Gramfree bụ ebe ị ga-enweta ihe dịka $1,000 na isoro usoro eji eme ya dị oke mfe. Ị nwere ike ịbanye ya site na Gmail gị ma ọ bụ site na Facebook. Sọsọ ihe ị nwere ike ime bụ ịbanye ebe a ị na-ekiri onyonyo kwa ụbọchị na-emekwana ihe ndị ọzọ enwe nke akpọrọ roll free. Ị nwekwara ike ime onyonyo gị ya bụ vidiyo zijere ha na-erite gị ndị ọzọ, kpọbatakwa ndị ọzọ ka ị wee akara gị na-agbagota. Ị ga-asaịn ngwa smart contract kwa ụbọchị. Onye na-eme ihe ndị a niile akara gị a na-agbagota kwa ụbọchị. Ị ga na-eje na ya kwa ụbọchị wee na-eme ihe ndị a niile. Ofu gram pụtara $2. Asị m na iweta 500 grams ị mara na iweta na $1,000. Ị nwere ike iji ATM gị wee dọrọ ya. Ya bụ na ọ dị mfe nke ukwuu ka ị soro ka ị wee ritebe ego na ya.